na-ekene dike na nke o mere ike adịghị ime ọzọ. Anyị na-ekene gị chi gị ya bụpụrụ gị aka n'ogheri mma aka n'ogheri mmadụ ụchụ mmadụ ife ifere mmadụ ọdachi mmadụ ife ike niile asị ha bụpụrụ gị ya ihe ọbụla bad news ha bụpụrụ gị ya onye ọbụla egwuru onu n'ọnwụ tata ka a na-egbochi onu na awụti ndị ilo gị gburu elu onye ọbụla gwuru gị onu n'ọnwụ onye ahụ ka a ga-eji gbochie agaghị eji gị wee gbochie onu n'ọnwụ a any bad news na ndụ gị tata ka ebupụrụ gị ya bad news na family gị tata ka ebupụrụ gị ya ife ike na family gị tata ka ebupụrụ gị ya agakata n'ụzọ agaba n'ilo taa ka ebupụrụ gị ya expenses above income aka nkụchasị aka akụta ihe taa ka ebupụrụ gị ya amaosu mmadụ tata na-ebupụgoro gị ya ndị ji ọgwụ wee hiri isi tata na-ebupụgoro gị ya asị m chi gị ya nye ego ndụ nye gị arụ isi ike ihe adị ndụ wee fụ ngwụcha afọ agaghị ata isi mụ na gị ngwụcha afọ agaghị ata isi family gị ngwụcha afọ agaghị ata isi di gị ngwụcha afọ agaghị ata isi ụmụ gị asị nnọọ ndụ ka ị ya afụ arụ isi ike ka ị ya afụ onye ọbụla na-echere gị echiche ọjọọ onye n'otu a ihe ike ya eme ya a sị na tata ka m na-ekwubi okwu n'isi gị ọ ya ebido wee gaba ihu ọrụ gị aha ada aga ọ ya ebido wee gaba biznes gị aha ada aga ọ ya ebido wee gaba ihe ọ bụla itinyere aka ọ ya ebido wee gaba protection n'ebe ụmụ gị nọ ọ bụrụ niile obodo oyibo protection n'ebe ị nọ ọ bụrụ niile n'obodo a protection n'ebe ị nọ ife niile a na-afịanụ ọ gaghị afịagbu gị ife niile a na-ekwonu ọ gaghị ekwogbu gị ife niile a na-akpọtụ n'ụwa niile ọ gaghị akpọtụ na famili gị ekene m chi m kene nne nwaanyị mmiri chi m kene m nwaso mmiri chi m ekene m ụnụ ekene m ọra niile mụ na ha so kene arụsị ikwu nne m nwa kwuru ndị bịa ekene m anyanwụ na abalị ekene m agwụ m ana m ekene ụnụ na ndụ na-arụ isi ike nke unu nyere anyị ụlọ ekwe ka anụ akụkọ ọjọọ n'ebe anyị na-asị unu eme n'isi anyị n'isi ezinụlọ anyị n'isi anyị n'isi ụmụ anyị si unu eme ife dịka ụnụ akọkwa n'anya ife dịka ụnụ akọkwa n'anya onwe ka anyị si wee jefie kwuo wee kwuchọ ngwa gbaghalụ nọ onwe ka anyị si wee jefie ngwa gbaghalụ nọ unu ekwekwana ka ifele m anyị unu ekwekwana ka anyị dịka ọnụ akọla anyị wee na-ayọkwana ụlọ ogologo ndụ na-arụ isi ike anyị na-ayọ ụlọ ogologo ndụ na-arụ isi ike anyị na-ayọ ụlọ ogologo ndụ na-arụ isi ike onye ọbụla ya eme travel this week protect ya na onye ahụ onye ọbụla ya eme travel this week protect ya na onye ahụ unu ekwekwana ka ihe ọjọọ mee ya unu ekwekwana ka ọnụ gbata bupụrụ na anyị aka nkụchasị bupụrụ na anyị ife agha mmiri